my husband. I really like and I appreciate her kind heart, her beautiful smile, and the way that she loves to take care of other people. I feel great. Yeah, it's been a wonderful celebration. I'm just grateful for everybody who came out to celebrate with me. Honey, I love you. I'm so happy to be your husband, and I'm glad that we were able to celebrate with all our friends and family in Nigeria. My promise is to just be there always, to just be his biggest supporter, his best friend, to just love him through anything. Yeah, that's my promise to him. If I make money, na me and you go spend them. If I make a war, na me and you go shop them. I leave you go Odoi boy, Tanga boutique. Mbata emezi feke seme. Go tell my baby, say I'm coming home. Go tell my asa, say I'm coming home. Cause you know the easy at all to get a fine baby, oh. If I marry, when me go, oh, Maramo, I see no Maramo, Akachuku dia, baby boom kemo. Endere yedenu, namuna gige binu. Endere yedenu, namuna gibu wanwa. La pesi wanemo, ogbogbo jurufanya. Akachuku dia, baby boom kemo. Mama, ebe macho. Omra mama. Omra mama, mama, I get you one baby, I no go call her name. I get you one baby, oh I no go call her name never. My baby sabi cook, oh. My baby sabi dress, oh. My baby sabi sweep, oh. My baby no be slave queen. Me and you, we go born kings and queens, oh. Me and you, we go born prince and princess. Me and you together, together forever. Oh baby, if ready marry, where we go? Oh Maramo, oh Maramo, liberty, I see no Maramo. Hey, yeah.
ekwelugo anya nwachamago anya pụtago ife mebego ịgbakwa onye iwu ịgbakwa onye iwu ịgbakwa onye iwu ịgbakwa onye iwu oge na-akụ ọkụ nwa na-ebe ebe oge ọma ọsịsọ ya na nwa ọma ọsịsọ. Now we there here. Now we there here. It's a couple of bullies. Now we there here. Messi to see the weekend. Now we there. The modern men have one ya Lord to Mama Shalom. I won't be one of the luckiest men ever in the world. Now than a marriage. Chineke generation one because you. So now you're quite Gozi Nadia. Na gwagwa nwoke ya hụ nwunye ya n'anya dịka Jizọs siri hụ the church n'anya. Ụbọchị tata ana m asị ada m nwanyị na mmekọrịta anya na di ya ụbọchị nke tata site tata gawa na Chineke ga-agọzi ha, Chineke ga na-edu ha, Chineke ga na-ezi ha ezi ụzọ ha ga-esi wee na-aga, na-adụkwana ya ọdụ na ihe ọbụla ọ na-eme ya na di ya ha abụọ nọkọrọ ọnụ gbakọdo ọnụ ha abụọ gbaa izuzu na ihe ọbụla ayọ Chineke na ọ ga-eme. Dr. Chiamaka bụ ezigbo nwa, ọ dị very respectful, ọ na-asọpụrụ mmadụ, ọ dị ikikere, ọ dị hard working. So eji m obi m niile, ezinụlọ m ji obi anyị niile na-anabata Chiamaka to our families today. Ya hụ nwaanyị ya n'anya, nwaanyị ahụ ya n'anya. Onwe marriage na-enwe nsogbu a ga-eso okwu beta a ga-emezi emezi and ọwụ mmezi ahụ ọwụ na ha ma abụọ ihe nọ n'etiti ha ma abụọ ọ bụghị between parents and parents. Mmiri mara mma na mara mma n'owute ebe m na-achọ obi m obi chọrọ m ahụkwala m mmiri mara mma